Osime. Chelo kankwe, bekuchi manu na ne molo mamu. Chelo kankwe, bekuchi manu na ne molo mamu. Okenye kuwe mwote progalanya kusie, mwambwenege kuwazi kewelu mudo. Okenye kuwe mwote progalanya kusie, mwambwenege kuwazi kewelu mudo. Bekuchi manu na ne molo mamu. Onyaku na chuku kelu malezi oku. Bekuchi manu na ne molo mamu. Onyaku na chuku kelu malezi oku. Chalo kankwe, emwe moku chalacha. Chalo kankwe, emwe moku chalacha. Wabuli abunu manu ni neba. Sike ni rage mega wabuli abuna vani ne me kolita kam umunne. Chalo kankwe, emwe moku chalacha. Isigalundi anu ofiuzi. Chalo kankwe. Makandi musa wepa banya balo. Chalacha. Banona. Chalo kankwe, emwe moku chalacha. Sina nkizi keke si we meka ozilwe ndi na baba nante. Chalo kankwe. Kilo nye keje nya bozi. Chalacha. Asekaro no nye keje ni. Ose na ndị ụzọ tụcha naba ogoli nwanyị akwaba ozu die. Ndị ụzọ tụcha naba ogoli nwanyị akwaba ozu die. Ndị ụzọ bụ ndị akwa. Ịtụ ụzọ bụ akwa mkpu a na-ebe na mmadụ nwụọ. Ụdị onu eji ebe akwa oge gbara ọda adịzi kịta ọnwụ bịazi karịa ọ dịka ọmalịga anya ahụ mana ọ bụrụ n'oge gboo ọnwụ ụdị akwa gara elu n'ime abalị mmadụ nwụọ kịta ọnwụ ụdị akwa gara ebe ndị ogbe nke ọzọ na-asị na mmadụ nwụkwa anọ ha ọnwụ onye nwụọ n'abalị ya enu ha na mkpu akwa a na-ama mkpu onye etiri ife na-adị iche mkpu onye ohi na-ezubie na-adị iche mkpu onye ọkụ na-agbabie na-adị iche mkpu onye mmadụ nwụnahụ na-adị iche n'oge gboo nwezie mkpu eji akpa oku na onye aka ji mkpu ha na-adịcha iche iche inu a wee sị na nọ ndị ụzọ tụcha na eticha mkpu ahụ etiri mgbe onye ahụ nwụrụ o wee elu mgbe anyị akwụ ya ebe ute siri ozu ya ndị akwa ka anyị na-ebe ụmụọkpụ na-ebe ụmụọkpụ na-ebe n'onu ụmụ nwaanyị ụmụka na-ebe n'onu nwoke abịasị abaa ọnya bụ ndị Igbo ji wee sị abaa na ọwụla akwa dị mkpa oke dịba dị emechi ma egbuo m ka akwa ụmụ akwa dị ya bụ na akwa dị ndị ahụ na-ebe akwa na-atụ ụzụ na-emecha anasapụ ya ụfọdụ n'ime ha akwa ọ dabaghị n'obi ọ bụ ha na mbe akwa ha ebeje na ndani ọ pụtara nke ọzọ na ndani si na agụghị onye nwe ọdị nne ya nwere ebe a o mechego mana onye nne ya nwụ na onye nne ya nwụ na onye nwa ya nwụ akwa ha dị ebe ọsịsọ ihe inu a na-ewega aka bụ na onye ihe eme ha adamakota emi onye ihe emebeghị n'ahụ adama ụfụ ya eziokwu ọ nwaanyị ahụ di ya nwụrụ ndị ọzọ mana mmadụ nwụ mana ihe na mmadụ nwụ mana onye ọ daa n'isi ọ na-agba ọbara n'obi okechi debe otitu bụ nwaanyị ahụ dị egwu oge ụfọdụ ekwute ife ndị Igbo si na onye na-anwụ ha anyị na-eji ọnụ eke onye anyị na-abụghị nke na-eji ọnụ oke ọkwụkwere anyị ise na-anye na ụmụnne ya ịtọ o ji anyị ise eme gịnị ọkwụkwere anyị ịtọ na-anyere nwanne oke bụ nwanne nwoke ofu ọfụ na inye nwanne ụmụnne gị ofu adị na anị nke ha bụrụ ọdụrụ ofele igozi anyị ise nọ ncha na nkwele na n'ọgbunike ike ụmụnne gị jebirikwadịcha igonu onye nwe ha na-eji ọnụ eke ya bụ na mgbe ihe dakwasara ịmara ihe ọ pụtara mmadụ na-ekwu n'ọnụ ya gbara ọkụ
mana ọgwụ nọ ịgba akwụkwọ na-ebela akwa mbọsị na ọ ga-agba oge na ebe akwa na ọdụdụ nwa ya nwụọ sị na ọdụdụ nwa ya nwụzi ọkwụ nwa ya fọ isii ọdụdụ nwa afọ na-emela akwa niile a ya bụ na ife mmịa mmadụ ka o ji ama ụkwụ ya ka ndị anyị na-ebe akwa atọ ụzọ achụchago nke bụ ọ bụ na ọtụtụ ife na-apụta ife na-emesịa ọnwe ife ya o metadị ya afụ ya ọfụma onwe ya o metadị iche n'obego olu izu isii na-abịara bịa senitekwa ifuru ya bido mgbasa afọ ịma ha iche n'obego mgbasa ha na-atụ ụzọ che na atụcha ụzọ ihe ebe ọmahụ na ọnwụ dị na-adịgide ha bụ onwe ebe mmadụ ga-awude tinye aka ọ ya afụcha ihe na-esu ya ganye mgbe arụsị ọbebehọ arụ ịsatọ ya ebebehọ ọ ya mere ofe ụfọdụ ịchọ inene ya ọfụma malụ mgbe ya emenwukwu ihe dị na ya karịa ma ịzọnyezie ya okwu tinye aka ịbịafụ na ihe dị ya karị gị na-abụ ndị ụzọ tụcha naba ugori nwaanyị akwaba ozu dị enwekwu ihe mmadụ anya emekwele gị mmadụ anya ya kwele gị ọya mmadụ ya sịghị ndo dị na ya ọya mana ọya ya kwele gị ọya mmadụ anya nkwele gị ọnwụ bịa nke ọya nwe mmadụ anya ahụ kwele gị ahụ na aga nwụchidala arụ ọya awụ arụ nke ka ọya awụ ọya awụ nke gị ndị ụzọ ọtụtụgo naba ọgụ ga-akụ ozu dị gị ịnụ aka ịkwụsị ya ebe a lụọ ndị ọzọ Cornelius Izunna bụ onye ezi ọrụ ọzọ bụrụ ọ sị na ọkwa akwa inine eburukwa ụzọ kwa akwa mmiri akwa inine buru ụzọ kwa akwa mmiri onye na-ajọ njọ inine ịma inine o nwere mkpụrụ ya na-adị kịrịkịrịkịrịkịrịkịrịkịrị na-aghazi n'ubi o wee pụọ na-eme epeka ịyọ sị na opeka ọya ka menyebi mmadụ nwa obele ya ka ị na-ayọ mayọ ọkwa akwa inine ọ jụbekwa ma mmiri onye ezokwa mmiri ezo na-enweghị isi nwere ifu ga-ebi ka ine gbaa n'ubi gị na mmiri amaghị ya ọkwa akwa inine akwa mmiri ọ bụghị na-eju inye ebinye mmadụ ichinye nwaanyị ibe mkpụrụ inine ọya aga n'ubi nke si na opeka n'ichekwuru onye ga-eweta mmiri kọngwa na-eke mmiri kọngwa nwee mmiri ya ezoro o nwere ike emenwu na ọnwụ na mmiri ezoro ihe anyị na-azọkọba iwe naanị iyi ọkwa akwa inine kwakwa akwa mmiri ya bụ na ụwa ha dị ezu oke ife ụfọdụ ịzọkọrọ ya efu n'ọnwụkwa onye ga-enwe nke enwe ha ada enwezu ihe niile enwezu ọnwụ ife inwe wele mee ọgọ ka ọ ga-abụ nke enwe ha ka wele emelụ gị ọgọ ịzọkọba ihe niile onye ọga azọkọba nke ịma na ụwa bụ nyelite aka ka eji eme ya ọkwa akwa inine kwakwa akwa mmiri Ikechukwu Okoye si okpoko zite nke ọ sị na ada ama ọkwa nta n'ụna nta ada ama ọkwa nta n'ụna nta aya ama ọkwa nta ịma nọ n'oje nta ka aya ama ọkwa ya nna na-ekwe ọnụ nta n'ọtụtụ echi o onye nwere egbe bute onye ụta bute onye ekpu chita ndị ji mma mgbanụ ndị okpiri butenụ ndị nwe nkịta butenụ ama ọkwa nta ndị gboo na-achụkọ nta ọnụ ọkịta ka ndị mmadụ na-akpọ okere nne onye mejuwe sị na ofu onye adịghị eri anụ egbu n'ọgụ a na-anata agha wee fụ mgbada wee gbuo ya ndị na-ejere agha afọ ga-eketa anụ mgbada afọ soja ụnọ nchi ka egbu a ga-anwụchi ihu nwa obele isi nwunye tekene m anụ a n'ite ofe onye anụ anyị gbu n'ụzọ ka anyị na-anụta ọgụ ofu onye adịghị eri anụ egbu n'ọgụ ọkịta ka yawo a na-eje njem ụgbọala nọ n'ime sutuo anụ n'ụzọ osutu ebi ogwu ma gbue mgbada onye na-akwụwala ebule edo na azụ na onye ga-edu ụlọ ọnụ mana n'oge gboo onye iri eso ya egbuke ya maka na ọ bụrụ sọ ya ndị nọ n'ime ụgbọala ahụ so wee na-ji ya ike so wee nkwanye aka wee rute ebe erute wee gbuo anụ a ofu onye na-eri anụ egbu n'ọgụ
n'oge gboo ya si ọkwụrụ ilulu n'ọpịka anyị ekenye onye ọbụla n'oge lụtara onye ọbụla mọza ijele agha itinye ụfa nwatị ka ntị isi m na ya ofu onye adịghị eri anụ egwu n'ọgụ ya bụ a na-ama ọkwa nta na mbido nta wee echizi apụta nke iji were pụta eweje chụọ nta ha chụta mgbada eke ya achụta ene eke ya mana ada ama ọkwa nta na nnata nta nta anyị jere anyị eje na eje ya sị ka anyị jee nta ụta na nata nta ada eje nya eje chacha ya nwere ife na-ebu ụzọ iwere ife na-ebu ụzọ tii n'azụ ịma na ịdagwe ọma nwe na tisi chaa ebe nwere ife na-adị n'azụ tii n'iru ọma nwe na tisi ife ọbụla nwe oge eji emi ọkachacha mma ilu oge ọkọchị ịsụ anị oge udu mmiri ịkọ ya ọ bụrụ oge ọkọchị ịkọ ubi otu ịma na mmiri adị ezo ada ama ọkwa nta na ụna nta ọ bụrụ na mmadụ anaghị ahụ ị chọọla ya dibịa mgbe ọ na-aya ahụ ọ bụrụ ọnwụzịa kudewe ume ihe gbaghalịbazịa mgbe ọ na-ahụ na nwe asị ka ejebe dibịa esi na enweghị ego si chọọ akwa ojukwu silie nnukwu ka ewutu akwa ojukwu na esi na mahadum elu na-achọ ji abana esi na ji abana nwere namele gị enya ihe na-ekwu ka eme wee zọọ ndụ hụ nke ime oluzie ka ọ nwụọrọ ịgbagharịba ada ama ọkwa nta na ụna nta n'ime efe n'oge onye gị ife chọọ ọkara aka ọfụma na-aga n'iru ebe anya na iche si Asaba wee zute enu a ọ sị na ihe nyere anyị ka anyị na-enye ife nyere anyị ka anyị na-enye ịka ọjị ebute ji ịma nkọ ji ebute akịdị ma ọkụ ede ebute isi ụkwa ihe nyere anyị ka anyị na-enye ịkụ aka oyibo opuo aka oyibo ka ya epu ọma nkụ aka oyibo opuo ụdara ife ọpụta bụ na ọbala eji mmadụ ji eme nwa ụdị nwa akwa ya enweta ịma nji ọbala onye ori wee mụọ nwa etu anya ka ọ bụrụ ezigbo mmadụ ife enyere anyị ka anyị na-enye ife itiri ka ihe weta mkpụrụ onye ka ụkọ ya ọrụ iyi na-ebi ajọ ndụ tụba anya n'ọrụ ka ihe akacha wee gala ọfụma ife onye tiri n'izu ka ọ na-enweta afọ onye nke a bụ chi adị n'izu afọ ya ọ dị ka afọ otutu ya ọmalịcha afọ ya ife ọpụta bụ na onye chi ya nnadịghọ n'izu dị ha na-eme ya ife onye ihe mere onye agbachara ajọ izu ife ahụ emesịa eme ịma na aka chi dị n'izu afọ agbacha izu ka egbuo mmadụ mana chi adịghị ya ilu obi ọbụla ọnọ ya anyị egbuzie ka eji suo unu ọkụ mana aka chi ya dịrị ya ilu obi mmadụ ya ma ọ mmiri ezowe ma ọ ilu efu na ndị nọ ebe ha ya ekweghị mee ihe ịchọ imeme ya na-akwa efe onye ya si n'ọnwụ mana chi dịte n'izu ọnwụ ya mmadụ ga-esikwa n'enu ụkwa daa onye anwụ efe onye si na mkpọta ga na nwụọ chi adịghị n'izu onwe dị na-eme onye afọ onye amaka chi adịghị n'izu inu ese na atani na ọkwado nsapụ ọmụgbasa oke atani bụ anụ na nga na uze ha bụ nwanne na-enwe ha nọ n'ụmụnna ọnụ na-enwe okpokpo anya na-enwezi arụ uze ụdị bụ nnukwu anụ atani ọnya si nwunye ya ndị mbọkwa ma ego mgbe anya ndụmodo maka na atani ha njem uche egwu ya ebute ọ wee sị nwunye ya mgbe o yichara akwa egwu kee ijele kedu akwa n'ukwu wa akwa eji egbe egwu kụ ya aka n'onu tụnye ugo n'isi ya wee sị nwunye ya adịkwa m mma nwunye si a na-edigo mma ma ka egwu ọsa gị mekwa m ego nwunye si a na-emekwa ego n'ụlọ nọọ na ịgba onye egwu na ilo wee mmekwa gị ego sị nwunye gị mekwa m ya ebe a na mgbe anyị ga-ebido egwu mkpọrịpọ ya n'ihe amazịkwa m nwunye si akịrị di m kaba ya ama na ọ ya ekwe mme ọsa nsogbu adịrị ha jebe egwu n'ama
wee ruo egwu wee bido nwunye wee pụta ka o mekwa dị ego wee ne atani niile anya ha niile okpokpokpo ọ chọọzie nke ụdị ọmasị nke ụdị digide anya wee were ego wee mmekwa atani wee nọta di wee sị akwa imekọzi m ego nọta ọsị adị emekwa gị ego akwa mmekọ ego mgbe ị na-agba egwu na nnukwu ọsị adị emekwa na mfu ego imekwa Nwokoye na nna ene gị anya mgbe imekwa Nwokoye ego na ngwa anyị na mgbe ya agba egwu mkpọrịkpọ ya na ihe amaghị dị ka imekwa ego n'anya Nwokoye ma Nwokoye gị fugara ngwa ya agba ọ ya hụ na atanisi nwunye ya gị mekwakwa m ego mgbe anya dudu m odo na mgbe a ga-agba egwu mkpọrịpụ anya na ihe amazikwa m ọnya bụrụbụrụ ịchọ imeelụ nne gị ife ma na imeere ha mgbe ha ya ama uru ihe mere ha mbalụ mgbe ha arụ ka dị ha ike ịgotara ha akwa mgbe ha ka na-eri nri ọfụma na-ebunatara ha nri ọ bụrụ ma ọ kachala nke ọ dịzighị apụ ezi begotawara ya akwa ma ọ bụ ọkwụsịzịa ili osikapa ọtatazi anụ ịbịagotawara ya anụ meelụ mmadụ ihe mgbe ọ ga-abalị ya uru merie ya mgbe arụ dị ya ike merie ya mgbe ọ ga-atụ ya ụtọ inu a wee sị na ọ na atani kwado nsapụ atani ha kọwa pikịta ka ụmụaka wee malụ otu atani na-adị atani na-enwe nnukwu anya ya na-akarị ahụ ya ndị Igbo sị na atani kwado nsapụ ọmụwasa oke nsapụ bụ afọdebe ya o nwere anụ ụfọdụ sapụ bụ onu a na-afụzi odu ofu ụdị oke enwere odu bụ n'ezinụlọ oke ka enwere odu enwekwa ogini a na-afụzi ogini na-achị edo edo wee tozie agwa na ahụ ya niile kpaa mmanụ n'iru ya si na nwa maa ya na ọdịzi ka ogini bụ oke mma nnukwute mma nwa nke a maa ya ọdịzi ka ogini adịrọzi a na-afụzi ya ọmgụdụ ebe ọ dị mmanụ n'obodo ọzọ tee aka ebe ọfịa ka dị ọfụma ndị ọ sapụgoro akụba ya ọkaife na ụfịọ moto ụgbọala na ụfịọ ụda egbe ma mmepe obodo ya chụsasịa ụmụ ihe a gasị mana atani na onwe ọ bụrụ ozi sọsọ na-emepe obodo na-asapụ ya atani chọọ ịsapụ nke ya ka afọdebe ya ife ebido ọ na-ama oke ọmụọ ụmụ ịsa fesa abụrụ oke onye nwe nwunye ma atani nke bi n'obosi atani niile nọ n'obosi mụọ ụmụ na-arụ ha jene anyị enwe nwunye ha mụnye niile atani niile mụọ na abatete oke atani niile mụọ nwa n'Enugu Agidi oke ma na ọ ya afịa arụ atani agwụ n'obodo maka na oke ada ama oke anyị enwele oke na nwunye ewee mụọ nwa ọfụ ọ bụrụ na enwere oke ebe ni osi afa dị 7,000 agbụla ha dabawanye ọnya bụ na mmadụ mụọ nwa ọdụkọta amụnye nwaanyị onye ọbụla na-achọ ka mụọ nwoke ihe na-amụta amụkọ nwoke anyị na-azọ ịgba mbọ fụ na nwaanyị dị ya maka na ọ bụrụ na ịmụ nwoke saa onye nwaanyị saa ụmụ nwoke wee ju ebe niile onye ka ya anụ ebe ka ụmụaka ga-esi ya pụta onye Chineke na-enye nwa ya na-anata ya na ọ mara ife o ji enyere ya atani kwado nsapụ ọmụasa okeke nkọwa inu a bụ na nwunye mmadụ ga-aghọ mebe mana uche ya dozi ha na-eme nwunye nwere ike ụmụ dị agwa ya ọkpawazịa ebe ọ mbọsị chọkwa m mkparị anyị na-ekwube ihe ụmụ ịchọzi ịnụ m ka nnaba nwaanyị bido wela ụnụ ya na-asị na ịchọzi ịnụ m ka nnaba atani kwado nsapụ ọmụasị oke ife isi semi na ome ya ebe isi nye je na oje ya atani kwado nsapụ ọmụasị oke bụrụ nwa na-ejele gị ozi ka ịkpọta ụdị erube isi na-eje ozi ọfụma nwa mmadụ gị na ya bi olee ofe oge ịkụzi okwu ịsa ma na ndị be ha ezego ozi nye nya natawa ịnọ ya fe ezite ozi si nyagwụ ya na-arụ agwụ ya nakwa gwa mbụ fere nata n'ọnwa na-abịa ịkụzi okwu esi ebe ọbawa mba ka wee mamụ ya chụna gị ya atani kwado nsapụ ọmụọsọ ịchọzighị ya nakọta ọfụma na-achọgọ m ya na webata ya afọzi ụlọ bugara abịa na atani kwado nsapụ ọmụọsọ oke ome mmadụ bido gbanwebe na njọ karịa otu ọ na-eme na mbụ
ịma nọ ine anya ọfụma mara ma ọnwa ife na-achụ imene ma ọnwa ife ọ na-ewe mmeri olisi ka ndị mmadụ dasị na gị ịma na n'otigo na ọ kwadobe ihe omene nọ na uche ga-elu ya n'otigo ọ kwadobe ihe ome ifo mmadụ onye gị na-abi nwere ibu ma ọ bi na be gị ọ dakwụzi ọmekọta o jide gị ụgwọ ụlọ ọnwa ịnọ ịpụta ofu mbọsị ọ na ọkwapụgo ịma na uche ga-elu otego ọ kwapụwa ọ bụrụ nke akpụ ọ debe onye ebunata ya ọ bụrụ ka ọzọ pụọ nwanne chi onye ebunata ya mbọsị ọ ya hapụzi kpamkpam ibu elizi obele ọdọkpụrụ ya pụọ mgbe ị pụọ nwere nta onye ga-akwapụ n'ụlọ kwapụ ya na nje nke na otu awa na-abịa na oburu gị ihe niile pụọ mana otego bupụ olugolo ọnwụ ya na o ji bupụ ihe nwayọ nwayọ atarịkwado nsapụ ọmụasị oke Pọl Ikepụ bụ onye n'Imo o si na Ogbuakwụ na-eji ọkụkọ ezu ike Ogbuakwụ na-eji ọkụkọ eziokwu ogbu hei ọkụkọ abịa ọ chụrụ ọkụ pụọ ya ama na ike bụ ike ka o jiri ike o were mmasịrị ọkụ gbadara ọkụkọ nke aha n'ihe ọsọ gbada ọgbọgịtakwa ọzọ ọkụ bịa bịaka chụọ na ọkụ a okwenye wela ka chụọ ọkụ kema na o ji ọkụ ezu ike na ọ bụrụ na ike ọrụ agbadago Tony Mora si na ọ dịghị obodo o si ya bịa ọ sị na ọfịa nwata bute ozu nza ịsaa ịmara na ihe na-egbu nza nọ n'ọfịa ahụ nke a bụ eziokwu Uchenna bụ onye ọka etiti si na unele kwado mmebi ọsị na na-acha akwụ unele kwado mmebi ọsị na na-acha akwụ ọcha akwụ nwa abọcha akwụ unele chicha ha na akwụ ịma na onye anọzi nkwu izu ọzọ mebie unele nwere ike kwụrụ n'elu ojoko n'elu osi unele ya ọkwụ na kwụọ ya ọnwa ịtọ ọ dịbụghị ihe eme mana obido ha na-echa acha ọma mma dị mma olili ife ọ na-agụụ mana ọ abanye n'abalị ịtọ mebie unele kwado mmebi ọsị na ya na-acha akwụ ọgụ ụfọdụ ife mmadụ oche na ihe anyị na-eme bụ ahụmanya obido iji abalị obido ịṅụ oke mmanya obido ịkpa mbagharị ịkwụsị aba nwatakịrị ị na-eche m nche ọnụ m elu onye eji nwoke eme ịma na ihe ya eme onye ebidobe ofu mbọsị ọpọ ndị ori agbụ ya egbere anya n'abalị ofu mbọsị obute ọya ofu mbọsị ọ pụọ ọ dara ndị abanye na egwu maka ọ mụta gị ije ndị eri mụta oke oriri mụta anụ ọhụrụ ụlọ mụta ịkpa mbagharị mụta anụ ndụmọdụ unele kwado mmebi ọsị na ya na-acha akwụ ọ dịghị ka ka sị n'onwe ọzọ ọ bụ ya bụ okorobịa isaa amaka ọnụ onye mụ na ofu ahụ ọ dị ka aka dị onye ma na ọchị na ndụ ya dị ịtọ iwere ofu ọfọlụ m ịbụọ onye ma na ofu ụda egbe na-egbu mmadụ onye ha na n'iyi unele kwado mmebi ọsị na ya na-acha akwụ mmadụ bido ha na-ịjụ ndụmọdụ nne ya ọ na-anụzi okwu nne ya ụda n'okwu dị ọkpara ha ihe onye ọsọ ya bụrụ nsogbu ya ebidoro ego ọgụ ụfọdụ na Lagos ọ ya ajụzi ese nne na nna ya na ha na-enye m nsogbu ha na-ajụ m ebe nọ ha na-ajụ m ma na-edewekwa ego ọ chọọzi ka a na-agwụ ya letara ma ọ ịgwaghara ya bịa nụọ nwaanyị ihe nwetazi ya n'ekwentị ọ gbanwee ya tii ụdị ọzọ ịkpọ ihe nwetazi ya na nna na-enye m nsogbu ka wee mee okorobịa m ọfụma ozi afọ iri nọ na ịbụa okwughị okwu ịnụ nwaanyị ya ma na ule ka ọ na-ele na-emesara ọ ga-ata aka n'ọnụ Uche si Asaba wee site nke ọ sị na ọnwa tibe iji agụba agadi ka bụ eziokwu Obiemeka si Onitsha site nke ọ sị na ojebelu ọgụ gbuo nkịta n'ọfụ mmadụ na ọ ga-egbu ojebelu ọgụ gbuo nkịta n'ụzọ maka na ọfụ mmadụ oge ụfọdụ nkịta na-afịara owu karịa mmadụ nkịta na-ata n'alụ na mmadụ adịghị ịta alụ wee mara onye afọ nkịta inwe ike kụọ nkịta okpili ịtọ ọya nwụ o buru ya gbaga ọfịa ịkụọ mmadụ ofu okpili ọdọdalu anyị ọwụ na mmadụ ojiji ọgụ gbuo nkịta nwa na ọfụ mmadụ n'oge egbu onye achọghị ka a kpaa afịa
si na ọkpa n'ukwu ụkwa na ọ bụ na isi ụkwa etigbughị ya oto ụkwa etigbuo ya. isi ụkwa etigburu ya oto nke bụ oto ngalaba otu osisi ngalaba nke na-ebu ibu ọgbakala tigbuo ya afọ onye ọkpa n'ukwu ụkwa oge nọ n'ukwu ụkwa. Ndị Igbo sị na onye isi ike ada nọ n'ukwu ụkwa ezu ike. Onye isi ike ada nọ n'ukwu ụkwa ezu ike. Ọ nọ n'ụkwa ụkwa fere tigbuo ya. Mmadụ akpazina n'ukwu ụkwa oge niile nọ n'ukwu ụkwa. Oge niile ukwu ụkwa ka ihe na-eme n'ebe ahụ. Ukwu ụkwa bụrụ n'ukwu ụdara esi na-eche ka ọ daa. Ọkpa n'ukwu ụkwa ọ bụ ha na isi ụkwa etigbughị ya. Oto ụkwa etigbuo ya. Mmiri iku na-eku iku mmiri oto na-anapụta na kalị ngalaba nke nnukwu ọya bụ oto tikalị tigbuo onye afọ maọbụ isi ụkwa tigbuo onye afọ. Onye afọ ebe ihe ya eme ya merụ ahụ ya pụtaba afọ. Oge niile ị na-aga n'okporo ụzọ, oge niile ị nọ n'ime ọfịa ka ị na-eme n'ime ọfịa, oge niile ịkwụ n'ezi ka ị na-akwụ n'ogologo ụzọ eme. Ogologo ụzọ ahụ ife na-eme n'ogologo ụzọ pụta mee ego ofu mgbasị. N'okporo ụzọ ka ndị ori si aga, n'okporo ụzọ ka agụ si agafe ọgụ ụfọdụ, n'okporo ụzọ ka ntu na-ama mmadụ, n'okporo ụzọ ọkpa n'ukwu ụkwa. Ndị Igbo tụkwa ịnụ si na ewu na-akpa n'ụkwa ọmaka n'ụkwa na-etigbuo ewu. Oge na ewu anọ n'ukwu ụkwa na-achọ ụkwa ya ata, ofu mbọsị ụkwa da tigbuo onye bụ ewu. Ewu na-akpa n'ụkwa ọmaka n'ụkwa na-etigbuo ewu. Martina Okafọ ọnwaanyị be ha ọnwaanyị be onye Ogiri ka ọ bụ. Ọ sị na afịa ugiri adada n'ukwu ogiri. afịa ugiri adada n'ukwu ogiri. Akwụkwọ ugiri ịpụta n'ukwu ogiri ọ na-adị ka ebe azara aza okirikiri ya niile. Onye pụ ilulu afịa ya dị abịazịa ya agata ihe dịka nzọụkwụ iri na okirikiri ukwu ogiri abịafụ abụbịa. Ikuku na-ebupụ ya mgbe ọ na-ada. Tikwalụ n'onwe ụdị ikuku na-eku n'ukwu ogiri eji asị na ndị mmụọ na-anọ n'ukwu ogiri. Abịa ndị gboo ụmụaka asị ụmụaka ha na ndị mmụọ na-anọ n'ukwu ogiri na ndị mmụọ na-anọ n'ukwu ụdara. Ụdị iko a na-ekowe n'ukwu ogiri okirikiri ndị gboo asị nọ ndị mmụọ ha na-agwa ụmụaka iko a na-ekusasị abụbụ ya ahụ abụbụ ya gbaa okirikiri na okirikiri ebe ukwu ya dị, mana onye adị na okirikiri nso n'ebe ukwu ya dị. Ukwu ogiri abụ ogiri adada n'ukwu ogiri. Ada nọ n'ụlọ ebute ozu ọdụm. Onye mee ụmụ okorobịa anyị ji gbafusie ịmụta ụmụ ise fatolitesie fapụ ọrụ oyibo. Ndị ogidi niile nata na ogidi bịa n'ọdụsịa. Ndị ụmụ okorobịa mkpọrọ niile nwa ọgbọghọ ha nata na mkpọ bịa n'ọdụsịa. Ndị apụtịtị na ndakpọ n'ụlọ. Agụụ ga-adị, ha ga-eri anụ onwe ha, ori ga-adị, agha ga-adị, ihe ọjọọ dị iche iche ga-adịcha. Ụbịam ga-adịkwa ọfụma. Mana onye mere na atụtesi apụsịa onye agbago Jos, Lagos, Abuja, Kano, Enugu, Abakaliki, South Africa na-agba mbọ. Ọ dịkata onye anata mbọsọ ya nta onye kọza ntara. Ọ dịkata onye kọza apụkwa. Nne na nna ha ga-achọ ka nne na nna ọbụla ga-achọ ka ụmụ ya nọdụ ka ha na-ene ụmụaka ha anya. Mana ịma nchọzi ka ị na-ene ha anya ka ụbịam ọrụzie mgbe ya achọ ego gị ise onye eweta nwunye ị na-ene ha. Ọ hapụ ahụ ewee ego ike wee nweta ya ji wee saa agụụ okwu. Ndị Igbo sịrị na
na ya asa agụ okwu mana ya eji ibe ji n'aka ụdị ịgbara aka na asa agụ okwu agụ emerụ agha ịchọ ịsa agụ okwu ejiri ibe ji n'aka bawa mmanụ na efere n'iru gị agụ okwuzi okwu ịsaa ya okwu agụ ugiri ada n'ukwu ugiri onye bịa mụchụ ụmụ anyị nọ ndị ọzọ ga-abịa bịa nụọ ụmụ gị ịma ụmụaka ya ịma ụmụ gị ama n'ụmụ gị ịma na ụmụnne gị abụ ugiri ada n'ukwu ugiri ọtụtụ ụmụ anyị amụrụ ụmụ ojii na anụ dị na kpọ ụfọdụ gawa Nnewi ụfọdụ nga Nnọkwa ụmụ anyị amụrụ na Nnọkwa ụfọdụ na Nnobi jebiri wetara gaba akwụkwọ ugiri ada n'ukwu ugiri ya bụ onye ọbụla emegbu na mmadụ maka ifi n'ichelu nọ na-enye nsogbu na be unu na ha bịa abịa gịnị ka ha na-emezi n'obodo anyị ebe a enweghị obodo ha na-abịa ha akwụ ugiri ada n'ukwu ugiri ịchụọ ndị mmadụ na be unu maka na ọdụrụ unu mma tata lụtakwa na ụmụ unu nwere ndị bibe mmadụ godagodo ilu na Nnobi maọbụ na Nnọkwa maọbụ na Ụmụnachi o nwere ndị mbịambịa bikwara ebe ahụ ji bụ unu mere ọrụ oyibo ndị na-egbu akwụ ndị na-arụ ọrụ ugbo ndị na-eche nche ndị na-agasị ndị na-azụ afịa ụmụ na-ewee jee ebe ndị ọzọ ka udo wee dị abụ ugiri ada n'ukwu ugiri ịlụta n'Ọnịcha ma na Lagos ndị mmadụ ebi na be gị ị na-emegbu ha na-etili ha ego ọmazi mana ịma na nwa gị bi Enugu be mmadụ na-akwụ ụgwọ ụlọ ma ogo dị na ịnweta na nwa toro eto ị ga-ama n'ofu mbọsị na akwụ ugiri ada n'ukwu ugiri nwa gị si na be gị apụ jekwa ebe ọ ya akwụ ụgwọ ụlọ nke ihe na Sokoto akwụgiri adada n'ukwu gị onye na-eme ihe na-elute echi okenye ka abịa anyị na-ekene gị n'ụzọ pụrụ iche ụmụnne m ndị na-ege ntị anyị na-ekene okenye ụkọchukwu Osebụlụ Ụwa bụ onye na-anọnyela anyị kwa ụbọchị ụka ọbụla na oluru ana na mgbe awa na-ekuzila anyị na-agbazila anyị ife gbasara inu Igbo omenala Igbo na ife ndị ọzọzi okenye o tegwedugwe iji ọja wee merubekwa n'ife a na-eme otegwe ezigbote aka wee bụrụ ife mwute nyelu ọra na eze na-ege ntị maka anọkọtakwa na-asị ebe dị ka ọjọọ okenye dị bụ ofunarụ ihe efunarụ ọ dịkwa enye ofuru efu ọ dị furu efu afọtaghị dịka ọ dịrọ ọkụ ya ife aka na-akpa ịfọtaghị ọ dịka ọ dịrọ mana ọ bụrụ nke unu ọdị n'ụlọ nọ na ịfọtaghị ya na-akpa daalụ okpukpo ndị mmụọ ozugbo come. nke izi asị na onye ga-eje n'ụbọ nkịta maka na o nwere ebe ọ na-ada akpafọ nkịta ekunye mbọsị asị na ọ ga-eji ya bụ isi jegide wepụta n'ime ọfịa kpaghalịba ebe ọ pụtara onye izi obu ụzọ wee fụ bụ nchi afụrụ aga apụrụ ha mnegalụ nkịta ka ọ na-abịa lachapụ ọsọ ọkpọ onye nnukwu ọnya na-esi anya bịa na onwe ozi ya ji wee bịa na ya chọ ka ezie n'ozi na-ezili ozi ya zie ụmụ anụ dị n'ime ọfịa nchi na-agba ife na-agba dị na ya n'azụ nkịta na-akapụ gagide fụ ọcha ebe ọ nọfụ na-ezu ike ọ chọfụrụ ahụ nkịta ka ọ na-abịa
wenye ntị ya na-abụ enu n'anya lachapụ ọsọ nkịtasị ya ọcha ngị agbazina na nwekwa nnukwu ozi ya ji wee bịa ezile ya zie unu ọchasị anyị na-asị ya na o nwere ozi ezile ya zie unu amago na o nwefe onye gị na-ayị na ngị na ofu dị nta ibu wee na-aga na ọnọfu na ofu akụ ngị ọnọ n'ofu akụ onye ka ị na-alafu esi ya chere na o nwere ozi ezi ya zie ozi ezi ka ị wee dugbuo ya ka gbuo ya nkịta bụ azụ ya anya ka nkịta jegide ga-echechasị ya o nwere ebe ọ jetara elu mbọsị ụmụ ndị anụ nọ nwekwa izufasị na a ga-agbakọta ka ama ka o si wee jee akpọ nkịta si aka isi wee jije ije asịkwa na nwekwe anya jetala na ebe nya bi ebe ọbụla ya pụtara ndị gara ala ka ya na-atụ onye nke ala chapụ ọsọ asị kezo ije ji ya bụ ije ebe ọ bụ na nkịta na onwe bụ onye malụ ụzọ were malụ ụzọ ezi niile na ife dị iche iche jitasị ma ọ bụ na o nwere isi onye na ga-eje ewesị na onye ọzọ ga-eje bụ ọkụkọ sị na ya ga-eje na nke eziri ya na ya ga-eme wee nata n'ụlọ bịa lube ya bilulu belechachasị ya ọkụkọ apụtasịa mbọsị asị anya bido ijebe ya bụ ozi ka ama na onwe ndị ọ ga-afụ anụ izizi obu ụzọ wee kpọọ irugbu na wulede na wulede negala ọkụkọ si ya n'oge nzie na-agba ka gị nwa ọkụkọ na-apụta ilo gị ka ịchọta na-ezie na-agba ọkụkọ abịa imechapụ anụ owelu mpọ danya n'isi danya nke ịbụa ọkụkọ mmanye ya n'ọsọ ya na ndabulede gidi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  na bulede dapụ ya na aleba tagbuo ọkụ nọ mesịa wee ziga ozi n'ụlọ si ya nekwa na ive na-eme asị onye ga-ejekwa ya bụ ozi